Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimeze na ikwe na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Eji m ohere a na-ekene Igbo niile ebe ọbụla ụnụ na ebe ọbụla ụwa sọtụrụ, ọkachasị ndị Igbo nọ in diaspora. Ka anyị nchachi wee gbakọ lụọ ọgụ ka dike gosi na Igbo ka anyị bụ wee wechata peace n'ala Igbo. Ọrụ anyị ka na-agakwa n'ihu maka na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche. Anyị ama nna rahụsị na enwetago peace. No, the peace is even far from us. Anyị na-edukwara ịdị na-agba mbọ ịhụ na udo ahụ kachịrị, because ọtụtụ ihe abatago n'ala Igbo. Ọtụtụ ndị dị involve na insecurity mere n'ala Igbo, of which m ga-ejizi nwayọọ na-agwa anyị my findings so that obodo ọbụla mara ka ha si anọkwara. Mana ihe m na-agwa ụnụ, one thing m na-agwa ụnụ Igbo ebe ọbụla ụnụ nọ for sure wụ na enwere plan ime jihad n'ala Igbo, chụsịsị anyị n'ala Igbo, nke mekwere and mmadụ anọzighị n'ala Igbo, nke mere m ji ogwara na-ekwu polygamy as a form of inweta population, because ọtụtụ ụmụ anyị na-amụ na mba dị iche iche ama nnata. Anyị nwa na onwe anyị mụsụrụ ụmụ na mba ha anatabeghị, ọ na bụ ụmụaka mụrụ ga-anata, and then na-eme ka anyị ghọtakwa na ọ kweto aka ndị Fulani si wee kpafuo ndị ọzọ bichie ebe ha. Today ha bụ ndị na-awagharị achọ ndị ha na-anabe, and ndị Fulani ahụ eleela anya hụ na ọwa ala Igbo dịka nke dị vacant n'obere oge mmadụ nọ na ya ga-agwụ, at least ndị Igbo nọ na ya ga-ekpochapụ dị otu ụmụ anyị mụkọchi na mba dị iche iche ama nnata. Ya ka njikwa na-eti mkpu ahụ ihe gbasara population ahụ bụ ihe ọzọ Igbo nwe m nọ anyị ga-etinye anya tinye ọnụ mara ihe a ga-eme ya. Na-agwakwa ụnụ na ọrụ anyị ga-akọntinu, na-agwa ụnụ nọọ ihe m fụgasịrị n'ala Igbo otu dị iche iche. Like m gwara ụnụ na mbụ na enwebeghị nga m gagidere n'ala Igbo hụ IPOB. Monde ka m na-aka eji akpagharị, so enweghị ndị na-eme enforce sit at home. Monde ka m na-aka eji akpagharị n'ala Igbo. Ya ka m ji wee lecha anya mee vidio si ndị gọvanọ anyị na-ajụ Igbo kwe echefugo na sit at home kpọtara ndị amị na ndị Igbo ka na-anọkwa na sit at home. Ọ ya akpaliri ihe Anambra now, and thank God ha etinyewere ya ọnụ ụzọ ọbụla ya gaa ọfụma. Ka m na-akpagharị ihe niile ahụ m kpagharịrị, ahụhụ m IPOB anyway, ahụhụ m ESN. Ndị m na-ahụ n'ụzọ wee bụba agụ amị, ndị m gbakarịrị one day bụ ndị a na ndị so ha awụ ụmụọma, and this ụmụọma nọ under the command of Biafran Liberation Army, and Simon Ekpa na-enye ha instruction that time. So mụghachi na ịma na Nnamdi Kanu pụtara sị na Simon Ekpa otu ha siri gwa ya ihe o kwuru, maka ọ na-akọ ọtụ ka ọ na-ekwu ihe sị Simon Ekpa sị gebe ya ntị na ọnya nwa ga na-ekwupụta eziokwu na enwa ga na-eli idizi now. Okay, and so anyị niile na-eso n'otu ahụ, odo ihe Simon na-eme na-ekwu gbaka contribute, mana ebe ndị nwana na-eme n'ihe nwasọ ihe ha na-eme. Mana a lot of findings, ọkachasị mgbe m hụkọtara ihe m na-ahụ sị mba na ihe a karịa, ka m ji wee jụọ Sokoto ka m gaa nụta n'ọnụ Nnamdi Kanu onye na-elidusi IPOB na Biafra ha nwana. Amadị m ndị nke a na-akpọ DOS. Nnamdi wee clarify ya ihe o clarify, ka m gachara iji ahapụta onye ekwu n'elu na-ekwu n'ala, wee tinyezie anya na mmiri wee chọpụta ọtụtụ ihe of which m ga-atọpụtara ya ụnụ. Agaghị m adị surprise na enwere ike emekwe m attack mgbe m na-aga nke m na-aga na-ekwu nke m na-ekwe lot of ha kpụga m IPOB na omenala sponsor IPOB na ọmụmụ bụ nke a na ọmụmụ bụ nke a. Well, of course m mana eziokwu has a way of overshadowing lies, mana it will take time. Mgbe ahụ m na-aga ihe newly, it was terrible na my social media account, enweghị ihe a na-akpọ m. Mgbe ahụ enwebeghị m fans, and enwebeghị m ndị Igbo ka na-enyo m, ha amabeghị ihe m na-eme, ha amabeghị ụdị mmadụ ihe mbụ, so enweghị m fans that could counter, but m jisie ike because ama m ihe m na-eme and ama m ihe m na-ekwu, and ama m na ka ị na-ekwu okwu ndị mmadụ ga-etinyezi ya na mmiri, and thank God ndị mmadụ mechakwa ghọta na ihe niile ahụ m na-ekwu bụ eziokwu. Obodo ọbụla lite wee nye aka anyị nwee peace, and ka anyị continue na-enwe peace ahụ, ọ ga-adị mma ka m ga-akpatụsị ụfọdụ ihe aka wee were ọhara na-ayọ ndị Igbo biko ka ụnụ hinye IPOB aja n'ukwu, because oge mkparị ihe mkparị ka m ji so onye ọbụla pụtara so ụnụ nọ IPOB na-eme ihe na-eme n'ụlọ, jide na ya onye ahụ ma ihe na-eme n'ụlọ. IPOB for me, for ole nke m hụrụ ahụ ugbu a na meant well, mana n'otu ahụ o minụrụ well a ga na blackmail ha. So most of ihe niile eburu IPOB ihe na-eme n'ụwa blackmail, and Nnamdi Kanu pụtara kwuo na ọnya nwa bụ onye isi DOS, so na onye ndị IPOB ga na-elere anya, of which by extension onye ndị Igbo ga na-ege ntị ihe ọbụla wee na-agwa ụnụ ụgba ndị Igbo ihe ọbụla na-echighị n'ọnụ ndị DOS pụta ọwụ ochichụ Nnamdi Kanu ihe ọbụla, maka na ọ bụrụ na m na-eche na ọchụ izi ozi ebe ọ ya wụ onye isi ndị DOS and ọ nọ na nga, ọ ga-eji ya through his DOS n'uche nke m. So ka anyị jisi na ike ihe Nnamdi Kanu aja den wee chezie ya na mmiri, mana otu dị iche iche onye na-eme nke ọ na-eme, onye na-emekwa nke dị mma anyị akọrọ ya kasị ajisi ike, mana onye na-eme nke na-adịrọ mma anyị gbakọ na-agbakọ chụpụ ha n'ala Igbo. Ndewo.